Igbo bi Igbo ọzọ afịa Igbo ndị ọma yikwa obi ọma ọzọ were anabatakwa unu gị bụ onye na-enene anyị n'isi mbido telivishọn. Oge anyị ka nọ n'ime bụ oge ihe na-eme n'obodo. Unu na-eme anya na afọ na obi aṅụrị na-akpazi m keta maka gịnị n'ihi onye ọ na-abụ mụ na ya na-abụ ọ batago nnọọ ọ batago atago m biskit taa akpụkpọ ọkpọ taa akara ihe niile o ji ekọta nnọọ atajugo m afọ ịma tupu anyị ga ezumike asị mụrụ na ọ sị na ọ na ha abịa anyị gaziri ezumike na-ekwe ya ka ọ na-abịa nnakọgodo ihe o gotere megịnị nwetagodo onwe m anyị echigatakwara nkịta asị m udo dịrị gị ngwanụ nna ha tego ha ji eche gị dịka oke n'elu ụmụ Igbo ndị ọma chacha Igbo mmanụ Igbo rienu Igbo ṅụọnụ Igbo kwezuonu ọ dị mma biko a sị na onye a na-ekwu maka ya nwere ihe ọ na-eme maka na ka mmadụ si eme ka ekwesị akpọ ya aha m bụ Chidiebere Ụgbọaja wee na-asị Igbo obi dị m ụtọ nne Oriakụ Susan ịgba na ihe kwuru ihe akwụketie onye ka nna ekwu mgbe ịbịa bụ aka ana m adakwa ada okwu mgbe ahụ maka ịbịarugo ebe a gịnị kwa onye kwa ka m gwa ọzọ obi esigo m ike kịta ejizi m ọkpa na anọ eji m ọkpa isi wee kwụrụ obi esigo m ike sikwuonu ma m nụ nke bụ na mgbe m erutebe onwe onye ọ ya bụrụ ahụ a na-agba nkwarịkwara onye maka o si eme nsị a mba ebe ọ na Oriakụ Ọkpataakụ Susan nọ ya na nsogbu adịghị nne ọkwa mmanụ ụgbọala ebe kwenu ka anyị fụrụ mmanụ ụgbọala ọkwa ya o so n'ihe bụ ihe dị ime n'ihe na-eme n'obodo ezigbo Chukwu ya enyere anyị aka nne mana nsogbu adịghị ama m na ama obi juru m afọ mgbe mma na ịnọ ama m na gị na Odoziakụ Chinazọ eme kpara maka bitcoin ego igwe doro m anya na onye ọbụla ghọtara ihe unu kwuru ndị a na-ekene n'ụzọ pụrụ iche na-asị na ịdịkwakwa egwu taakwa ụmụ Igbo ịchọghị gwa anyị the secret ụmụ Igbo kwa mgbe ọ na-anọtere na ụmụ Igbo a na nna na-eme ha obi aṅụrị ya na-akpọkwanụ m nkwa ihe ọzọ ọ dị mma ọ gịnị bụ isiokwu anyị taa nne tupu ị bịa akwụkwọ na m ha isiokwu asị ha na ihe anyị ga-ekwu maka ya tata bụ amụtaghị nwa dị n'alụmdi na nwunye ka anyị tinyeke n'ọnụ na ya wee ihe maka nyawa ihe nwere ịma na ọ gbasago ọtụtụ ezinụlọ nyawa ihe ebutego ụkparị dị iche iche na ụzọ dị iche iche ka anyị tinyeke n'ihe ọnụ o nwere maka ụfọdụ ya nọ na ụfọdụ nwere ike ha ya amachaghị ihe na-aganụ tụmadị n'ala Igbo n'omenala Igbo ebe ọwụwa na ịmụta ha nwa nwere dị anya anya dị enega na-eneghugo nwaanyị ka ọ na-ịhọcha nwaanyị ma nwoke ịhọcha nwoke nsị gị nne ọ na-adị ọka njọ na nke ndị Igbo ọkwa okwu mwute ka ya na-anọ na-agwa ezigbo nye ka ntị ka tike n'ihe ọnụ ọ bụghị ihe a na-eji ọchị were akpa mana nke a bụ agba nke mbụ n'ihi na ebe ọ bụ na anyị kwụsị taa ahụ na ha enwe nsogbu n'onwe ha ụmụ Igbo na-esogbu n'onwe ụlọ nke ọ bụ na ya isiokwu a achọrọ m ka anyị na-ebe anyị anya maka isiokwu ahụ nke ọ ya nwa na-ekwu ịnakọta ihe ya eburu ochedo na ala were akwụkwọ maka o nwere ụfọdụ mmadụ amahọ anyị nwere ike ịgwakwa ụnụ Chineke ya emekwa onyekwara ụnụ aka maka onye ahụ na-achọkwa mkpụrụ nke afọ ma ụmụ nwoke ma ụmụ nwaanyị tupu anyị aga n'ihu o nwere otu n'ime ndị na-ekiri anyị si na Yobe steeti were ekiri anyị izuụka ọbụla ha na-akpọ ma na ekwentị ma na igwe nzirịta ozi o nwere ozi o si biko anyị nyere ya aka gbasaa ọ sị na o nwere nwanne ya nwoke na nwaanyị ya na nwunye ya amụtaghị nwa ọ ihe obi ji dị m mma na isiokwu anyị na-akpata o wee si biko o wee hapụzie o wee jee nụta nwaanyị ọzọ ifugie nke ahụ amụtaghị nwa wee si ya agaghị ana na ọ na-asị kedu nwere omenala anyị na-eme eji m n'aka na ọ nọ ugbu a na-ene anyị maka ọ sị m nye aka ka anyị jụọ ya bụ ajụjụ ka ụfọdụ ndị Igbo ndị ọzọ tinye ọnụ ọ bụ na nkenke ozi nke a na-akpọ SMS ha zite biko kedu ka e esi na ya chọrọ ka ya na sọ nke ahụ ya nụtara ọfụrụ birizie biko na-asị ya ka ekwenu ka ọ ya esi mee onye nke ọzọ kwanụ kedu ihe mere ihe na ọsị na onwe ha na ọmụtaghị nwa ya wee jee nụrụ nwaanyị ọzọ nke ahụ wee mụta nwa
ifugo nke a mụtazizi nwa wee sị ya nụba ha abụọ ifugo ntị a na-adị impossible ntị a ya nụnkwe nwaanyị abụọ ebe anachabeghị ofu wee were ofu o wee bụcha ụmụ ihe anyị ga-ewepụtacha n'ihe a maka ndị chọrọ itinye ọnụ biko unu nwere ike izitere anyị n'igwe nzirịta ozi nke bụ www.isimbido.tv www.isimbido.tv makwana ịkpọ m n'ekwentị 0803 7172766 kedu ihe onye ahụ ga-eme nwere omenala a na-eme iji kpọna mmadụ wee nụrụ onye ọzọ ọgbakwa na o nwere ihe ọjọọ mere nọ na ọmụtaghị nwa o wee sị ka anọdị enwe ihe ome na Chukwu nwere ike imecha gịnị nyekwe ya wee bụrụ okwu mwute biko ihe mwute ka ọ nne